we are going to play. Onigbo, Odo Jezi na Olu. Ogini so ni Igboji Olu Igbo no. Onigbo nwere ụmụ na bodebe nenu wanabano. Emeka nwa n'okwu Olise agọzila nụ.
true to the plans of David, because it was not possible for him to be held by it. For David says concerning him, I saw the Lord always before me, for he is at my right hand, that I may not be shaken. I was glad he fled to see corruption. This Jesus, God raised up, and of that we are all witnesses. This is the word of the Lord. Nide, un preparatore, alza
I saw the Lord always and of that we are all witnesses. Mara Jesu Kristo Chineke ekulitere anyị nwanyị na n'etiti ndị aka ebe ya. The king who humbled himself to become a servant, washing the feet of his disciples. Hallelujah. Bible Holy Thursday. Ọbụna Sunday mmadụ okwu n'ime ụlọ ụka, ọ bụ ịsa ha, ileta ha n'ime nsogbu n'ọrịa, na-akwado ha mana ụzọ sakrament, maọbụ ịchọtakwa ihe oriri maọbụ ọrụ maọbụ ihe ndị ga-enyetụ ha aka, n'agbanyeghị na ọrụ anyị kpọmkwem arụ ha n'usoro business of government. Na ndị amị na-agbawa akụkọ ụra n'abalị na-emeghị ndị amị ịkọwa ndị mkpachiri egbe
were ndị okwute ochie mmiri Jesu ozi ndị kọwa akụkọ ufere na ndị na-eso ụzọ ya bịara n'abalị edela njikere ikwe nkwa banyere ịbụ eze na ịrụ ọrụ nke eze. Are you willing to take the oath in service? No, I welcome you. Iji obi niile na-ekwe nkwa na-abụ isi na ịgachi ndị nke gị etinye gị n'aka, ọkacha ụmụ ogbenye ndị enweghị nna na-enweghị nne, ndị na-enweghị ndị, ndị a jụrụ ajụ n'obodo, iji mee ka oke ugwu ruru ha na-erute ha site n'iwu enye nkwadobe ime nke a. I believe and I pledge with all my heart and so that I will serve my people. Ị ga-agbakwa mbọ ịhụ na iji ikikere enyere gị were hụ na iwu na ikpe ndụmọdụ nọ na-aga n'ihu dị ka mkpebi gị ga-esi wee dị. Na nke ije bụrụ onye otu Kristi n'ime nzukọ nsọ Katọlik, ị ga-ejidesikwa aka ike na-echekwa okwukwe ya dị nsọ esi n'aka nzukọ wee nyefee mụ na gada uche ugbu a. Ya nso wee tụkwasị aka n'elu akwụkwọ nsọ iji ugbu a wee kwezie nkwa nke anyị gbasara eze ajụjụ ọnụ ndị a banyere ikwe nkwa. Moabo eze ijaka gị ya maka nwanna Moabo eze Ima St. George Abuna Eke. ji obi niile na-ekwe nkwa Ji obi niile na-ekwe nkwa na aga m eji mkpụrụ osi ike na ntụkwasị obi na-arụ ọrụ dịka eze. na-arụ ọrụ dịka eze. Aga m agba mbọ niile iji hụ na echekwara m jigide chegide ihe niile m kwere Chineke na nkwa na ndị obodo m. isi obodo Ya bụ Chineke nyere m aka. ya bụ Chineke nyere m aka.
that I will faithfully execute my eldership office and will to the best of my ability preserve, protect, and defend all the things that I have promised to God and my community. So and my community. So help me God.
ụmụnne ọ bụ site n'ekpere na mmanụ a ga-emekọta anyị siri eze n'ụbọchị taa ka ọ ga bụrụ eze tozuru etozu eze jizere jizu ka anyị kpọpụrụ Chineke anyị aka. Ọmekọta anyị ga-aga n'ihu ịgbasa onye eze efe eji mara ndị eze ugbu a onye na-achịta ugwu ndị eze ebonye ugbu a ga-enyefe onye eze gbara ọrụ ya the stone, the constitution of the stones. Eze nara mbara onye eze nke na-egosipụta ikikere nyere gị na mmụọ nsọ. Eze nara ihe mkpụrụ nke na-egosipụtakwa ikike nke bụrụ eze. Ugbu a ọdịnaka ga-enyefezi ya mgba aka ya. Ugbu a ọdịnaka ga-ewezi eze eze. Onye nke eze nye gị kọwanye n'ugbo onye bụ oge aṅụrị n'ụwa nke n'ikpeazụ obekwa iso eto oke okpueze gara eze eluigwe n'ụwa nke na-abịanụ. Amen.
ugbu a na-elekọta anyị ga-ezuru onye eze ndị ebe oche ya mana ọ ebe ahụ gọzie oche ndị ya. Jidesi aka ike n'oche eze gị nakwa ugo dị n'ime ya nke a na-enyefe gị nakwa nke ugo eze gị onye nwanyị gọzie oche unu na nnọdụ unu ga-anọ n'ime ya ka unu site n'ikikere nke Chineke ji ike niile onye ji ngọzi ka o tinye m n'aka bụ nwa odibo ya na-etosi etosi wee na-enyefe unu nakwa oche eze na oche ugo eze ka Chineke ji ike niile onye anyị bụ ụmụ odibo ya na ndị na-agbakwa odibo nye ihe omimi nke nzọpụta dozie unu dokwa gị eze na ugo eze n'ịdị nsọ na ezi omume ka unu kwụrụ chịm n'eziokwu mgbe niile n'aha Jesu Kristi onye nwe anyị. Ọrụ ga-abịa inye ya homage ọkwa ya
George Eke, na Chineke gosi nye ya wisdom ka o nyere soro ọ na-achị na usara yerebe ya ga yerebe
Accept graciously, O Lord, we pray, the offerings of your peoples, that renewed by confession of your name and by baptism, they may attain unending happiness. We ask this through Christ our Lord. Amen.
issue of you. Something touched me. It's like going back to basic. I think we have a fundamental problem. Because when I came to school here, I was a master servant here. And Khalid was my classmate. Here, all of us were in school at this block. This is a new beginning of what we're going to tell you who are. Then I'll start my economic agenda. Why have not started my economic agenda for the you cannot invest in much in gold. There was no leadership. So today, I know with leadership, we have structured revenue products very enlightening. When you speak to them, you know they are disposed. So from next year, because I have to shop in the economic empowerment. So we start the economic empowerment. So even the really church this year. And by Christmas, by the grace of God, I serve. So that no matter how we go, I will give every reverend father the four churches, brand new cars. So why Gracias.